hey ọkwụnụ furu nke na-eme Chineke ọkwa nwoke ofe mmanụ ọ gachachacha azụ nnọọ were ọkpa na-agbụ nwunye na mkpụrụ obi ija wee menye chinkong nya bụ nke ndị China ndị chinko nwunye wee daa fentie nya ambulance wee jubefa niile ma ndị eke niile upon evidence nwoke a wepụtachicha fa achọ dị n'anya na ya fa sị ya ma bụ ga-etinye ihe ga-akụgbune mmadụ ga-eme na nke a ga-eme na nka o wee bụrụ ya o wee sị na ọ na-eje ọrụ nwoke na-eje ọrụ mgbe niile ọ na-eje ọrụ nwunye ya na-anọ n'ụlọ ọ mụrụ ejima nwaanyị na-aba anwa adịgo 5 years kịta ọ na-edujefe akwụkwọ na-edunyenetefa na-eme ihe n'ụlọ di ya na-eje ọrụ mana di ya na-atakwara n'ụlọ ọ si di ya ka o jee afịa jee gote ihe ọkwa n'abalị ka o ji ejezi maka di ya anatago and ya nara arapụ ụmụaka n'ụlọ sọsọfa ọ bụ okenye ga-anọ aida papa nọ maọbụ mama nọ ụna afụgo ibe ije obodo oyibo o wee bụrụ ya nwoke wee nọzi alụ nedo ụmụ ya anya maka ya arapụ ụmụaka n'ụlọ maka ọ bụrụ na ịrapụ ụmụaka n'ụlọ ejidete gị anakọlụ gị ụmụaka ahụ maọbụ idute naanị maọbụ med maọbụ child minder ị ga-edute ofu ma ọ bụrụ na gị na di gị chọọ ịpụ ifu gị so ọkwana ya ka a na-eme ya ọmara na nwunye ya na-eri enyi n'ụzọ o wee bụrụ na o nwere ọyị nwoke o wee luo fa wee di echelidi ha sịkwa na ọ na-emelidi ya mgbe niile di ya na-edi ọ na-eme ya mgbe niile di ya na-edi ọ na-afụgo so o wee lụọ si na ihe na-akpa agwụ ya okwu wee gwu ya okwu si anya jekene nene ihe nwaanyị a na-eme ya jekene nene ihe nwaanyị a na-eme so o wee jebe o wee lụọ wee na-aga kọnakọna ịmago anya na-eme ya walawala o wee si na o wee fụfe ebe fa jidere aka na-aga gakata makụbazikwa amakụ a na-amakụzi amakụ o wee wepụta fon ya sebebe foto secheche foto sekwuo ma vidio so ọ na-esofa n'azụ fa na-agakwa branch bazi ebe nwa o wee tie mkpu n'oke unu si mba hey you guys kedu ebe unu na-aga ngwa utie mkpu nwunye n'anya n'azụ o wee bụ n'ụdị o wee meli aka ha lele ya naba ụlọ ọsịsọ o wee na-anụ ụlọ di ebala mba na-esuye n'azụ na-aba iwe na ọnụma na-eme di elu tekwere n'ụlọ asị na olu tekwere n'ụlọ di wee ghọchikolie wee kụbịa duga kụbịa ọ na-eti ọzọzi ihe o mezi bụ na ọ gachachacha azụ wee were iwe wee bịa witi ọnụma wee chịrị ụkwụ na agbụ wee zụọ onye na mkpụrụ ogbu ija ya bụ menye ịgbada ụna ndị China si art film chinkong wee were ụkwụ wee zụọ onye witi iwe nwunye wee tisizie mkpu ike wee daa wee fentie n'ime na ọ dazi fentie and ndị na-egbawala ọsọ na-abịa kafa na-abịazi fa wee kpọọ ndị eke ju ebe niile di ya na-eti si na ọkwa nwaanyị ọ kpọtara na Naijiria wee mee nye mma ihe a ka o jizi akwụ ya ụgwọ na o jide ya na nwoke na evidence fa akụchapụ fon ahụ sef fa achọ dị ịma maka evidence na itiri mmadụ ihe na ịchọrọ igbu mmadụ ọ bụrụ na ịchọ ozi onye ahụ kpọ n'anya be nne ya onye ọ na-eme adịghị mma rapịa pụọ nwaanyị ọ bụrụ na ihe onye a na-eme adịrọ gị mma rapịa pụọ onye anụ n'ọgụ onye akọ n'ọnụ onye emene ka emene onye ọbụla were ọnụ kwuba okwu ọ bụ ihe ha believe na ma ọ bụrụ na ịchọ ozi onye ahụ na-afụ gị ije obodo oyibo ụmụ nwaanyị akpọta unu n'obodo oyibo okwu akpọtaghị unu n'obodo oyibo okwu ihe unu na-eme ajọka ihe unu na-eme kwụrụrụ unu n'ike ajọ ihe onye fụkwa ajọ ihe ya sị na ajọ ihe ajọka kwa biko ọ bụ na ana Igbo bụ ma ọ bụ na Naijiria ihe a ka a ga na-ekpe thank God na ọ bụrụ onye be anyị thank God na ọ bụrụ onye Igbo ọ bụrụ onye Igbo kịta a ga na-asị ya anya ihe ụmụ nwaanyị Igbo na-eme erike ụmụ nwaanyị Igbo ndị nọ na UK ihe unu na-eme erike thank God na onye ofe mmanụ kpebekwa na ekpele ka o sikwe n'ọnọdụ apụta ka ọ ghara ịnwụkwa maka a sị na ofentigo ọ bụ ihe nebọ m na-agwa m kịta amakwa m ya ama m mama ejima ahụ ụmụ ya ga-adị ebe 5 years ọ na-akpọjefe akwụkwọ na akụkụ nke ebe m na-akpọjekwe mana ọ bụrụ the same school ụmụnne agwụ nọkwanụ n'akịlịka afọ m bụla ụlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsị na-ewetala unu ozi ọma ka emesịa na unu tinyekwa aka na akara ịfụnanya ka ndị na-amara amalị ka ọnọdụ ghara imetụta faụ ọ ga-abụkwa nwunye gị jebe aja ije ibido nyobi eno ije fụ ya n'anya ijideti ekpechikọm jos setie foto ịkụkwana ya ihe ma ọ bụrụ na ha nọ n'obodo oyibo maka iwu obodo oyibo na-efevọ ụmụ nwaanyị andị ọbụdịsị ụmụ nwaanyị na ọ na-asị onye bụ ụzọ tigbe mmadụ ihe ọ bụ ya ka a ga-akpụrụ anyị hazi ajụghị ihe ọnya ọgị kpegbu ka ọnya nwa kpegbu akwa ejide gị akpụrụ gị sọsọ ya ka a ga-emedebe gị ya bụ anya saa anya gbada ndewo na oke emesịa